nkame. Or tutu night vigil call kemese night vigil call. Kazo da ko we hen kakwa. Oh Jesus. Tony, Father, you don't want to Father Peter. Maybe you know such thing. You know much. Probably maybe can happen. Enka joka Father man. Hi. I anachi as no now. I may bel. Magan. Stop, o mere bere topu, ndekere abu. Jesus stop, o mere bere topu, ndekere abu. Jesus stop, o mere bere topu. Jesus stop, o mere bere topu, ndekere abu. Jesus stop, topu, o mere bere topu, ndekere abu. Jesus stop, o mere bere topu, ndekere abu. Jesus topu, o mere bere topu, ndekere abu. Jesus topu, o mere bere topu, ndekere abu. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya o. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya o. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike o. Ike niile bụ nke ya. Ike o. Marakariabo Sanderbo, Mariganda Sinderbo Silaba, Marakaribo Sandabo, Rabo Sinderbo Sindaba, Rabo, Sari Makandarbo, Sari Makandarbo, Viva Sanderbo, Viva Makarabo Sinderbo, Rabo Saribo Sinderbo, Rama Kandarbo Sinderbo. Marikari bori bo. Sari basindarbo. Marikandarbo. Sari basanda. Rebo. Ekwenso warikiwe. Rebo sindarbo. Marikari bo sindarbo. Maria Borebo, Sandy Marie Canderbo, Sari Basindera Basindera, Maria Borebo,
Rebo Kerebo, Rebo Keribo, Rebo Keribo, Sanderbo, Rebo Keribo, Sanderbo, Rebo Sanderbo. Onye nwere gọnụ. Onye nwere gọnụ. Ike batawo. Ekwensu. Ike ga-agbago ọtọ. Onye nwanyị darụ. Darụ kisi mere onwe ya. Onye nwanyị na-achị. Raba Sanderbo. Chiti ọkụ ehi aja. Isu na ike dị n'enu. Ma nke dị n'ụwa. Ma nke dị n'okpuru ụwa na ọ bụ gị nwe ya. Nke kere ihe dị n'enu. Ke ihe dị n'ụwa. Sọsọ okwu ọnụ gị. Ka iji nwee ke ihe. Nna okene dịrị gị. Ija mma dịrị gị. Otito dịrị gị. Mbunye enu dịrị gị. Maka na ị na-eme ihe siri ike. O mere onye dibịa mgbe ọ na-afịara ya arụ. Aka ji ụwa n'ịdị mma o. O n'olife n'olenyi. Ebi n'igwe. Ọrụ aka gị dị mma o. Ọ bụ gị jiji. Wee jidekwe mma. Onye iwanyere ya rie. N'ihi n'ịdị mma o. Ọ bi n'igwe le. Anyị si n'ịdị mma o. Onye gbata n'oge bie. Chiama n'ịdị ike. Dị nwe anyị si mkpe. Onye na-eleta ndị ya. Ị na-anụrụ anya ọgwụ. Eze n'ịdị mma o.
Ikedia, Ikedia, oh, Ikedino Baraya, oh, Ikedia, Ikedia, Ikedino Baraya, Ikeja Wajonye, Ikedino Baraya, oh, Ikedia, Ikedia, Ikedino Baraya, oh, Ikeje Wajonye, Ikedino Baraya, oh, Ikedia, Ikedia. Father, good afternoon, sir. Get Kima. Pardon my father, sir. Get even Father, for my wife. Nwunye Kima na Mary Abaneto. Yes, sir, Father. Oh, yeah, them. Yes, sir. Na di nwana anyị bụ Jesu Kristi na ụmụ nwaanyị anyị ga-amụ nwa ka ụmụ nwaanyị Hibru. Ka nye gị ọgwụ, ilura na nye ọgwụ ahụ, ọ ya amụ nwa n'udo. Yes, sir, Father. Na ọgwụ a. Yes, sir, Father. Nye nwunye gị. Yes, sir, Father. Ọ nwụrụ anụ ya. Yes, sir, Father. Thanks, sir, Father. Kedu? Adum mma ka egi me. Kedu mgbe ikpeazụ nke na ndị bụ unu kwudebe? Ndị be anyị kwa. Ndị bụ unu dịka nne gị na nna gị. Abụrụ ha ka kwupụ ofu ụbọchị tọrọ ụnyaahụ. Ibe adịsịrọ mma na bụ. Ka ị na-abịa kịta, a na-ene gị anya n'iru nwa na-afụ anya mmiri. Ezigboto anya mmiri. Ihe mebu ya iya balloon. Balloon gị ma ibe adịsịkwa mma. Achọrọ m ikpe ekpele. Hello, Chukwu. Kedu ihe? Isi gịnị? Accident. Kedu zi mgbe nke a mee? Hai! Jesus Christ. Kedu kwa n'ebe ọ na-eje? Kedu ebe ọ na-eje? Ọkwa ngwu n'ebe ọ bụla ọ na-eje unu ya solu. Ọkwa nwe moto ga-eji na-ebugharị ya. Ka ekwusịrị apụzi si ọpụba. Kedu ka isi rapịa onye arụ moto pụba? Ka ebe ọ nọzi arụ, ka eburu nọ. Ọgụ ozi mee, ndị nwa m ndị kpọrọ m ogu, abịago m ka m si abịa. Azụwaga m ekene unu, wee gwa unu na obi dị m mma n'ife unu na-emelụ ma nke unu na-agwakọ imelụ m. Ka unu ji nye m ikike na-ekwu na-eme. Nye mmadụ ọgwụ ọnwụ ọ dị ya mma. O wee na-atọ m ụtọ rinne nwezi ka m bịakwa ka m si abịa. Wee na-ama unu nzu, wee na-ama unu nzu ka m na-ama unu. Wee na-ama unu nzu wee si unu n'obi atọ ka m. N'ike unu ji enye m, otu unu ji emelụ m, na ọ dị m mma n'obi wee na-asị unu ma ekwalụ m, ana m ama unu nzu. Gwalụ unu na ihe anyị na-eme na-aga aga. Na-ekele unu na-ekele isi unu. Nke kacha nke, ka esi eme ya, awụwa wegalụ m aja, ka m tụọlụ unu.
Izikunu no be the mumma. The one ya ni room. Idiana ya wa. Kamani ha ga go finish you. Abambe. Chima abam Kerizi. Kerizi. O gini demezi. Well, Leonu na jamu. Ona ihe nwetara achapụ agwọ ọkpọtụ ka ọ na-adị ọnụ mee arọkwa na arọ weze arọ m nke ọ dị mma lenu na ajara abụ mbe biko ihe na-emezi abụ mbe ihe m na-ekwu kedụ ka anyị eme ọ mụkwakwa na ọnụ ọrụ agbala nzekwu n'ọgbọ Agunia Obia go wa balance. Ezigbo nwanne kedu ọ nọrọ n'ụlọ. Kedu Obia go. Okay. Kedu iru dizigo. Kedu. Ara no. Obia ko muni. Okay. Nala. Gini mwanga. Kedi ko dia ngezi were mbege. Kedi ko se mbege. Eri anyase. Engugo. Engugo ko. Wale ogun onye bem je gotele mo na. Ha! Obiako. O wanna mo. Kedi ji se mejo do mo. Na ewuru go fe ga mara iru gi mara azu gi nwa balance nwanne m nwoke ka o ye ya wa o je were ihe ndị na-ezuzu na iji zuzu bụ onye mara ihe ọgwụ ndị ọcha ka ọgwụ gịnị maka ha kụrụ akụ maka iwere ya ṅụọ onye na-emezi ọ na-atụzugwu ume ọsọ ebe nna ya achọ mmezi ndị oyibo ji agụgburu ọgwụ nna nna anyị ba ṅụrụ wee bie ndụ bika nka nọ narị ka m weweta edegonu nga ya ụnụ ihe na-eme uwe ịba o nwere ihe na-eme uwe ịba ọgwụgwọ ya ka e were ma nsị ma ibe nye gị na-aṅụ nọ narị ka m wetara ọsị ọgwụ ndị oyibo gịnị bụ ịba ụtọ n'ọya nke bụ eziokwu bụ na o nwere ụzọ isi wee nye ka mfu mmadụ chukwu keleke pụtasị gị na aka ya dị ọcha isi n'ihu o maọbụ n'azụ maọbụ n'aka nri maọbụ n'aka ekpe ikpe mara onye ọbụla ọ gwụsọ ebe nsị ka m mee ka ị malụ mana mgbe mbụ ị na-edebe arụ ka ya si na melụlọ bịakwazi na-edebe arụ ka ya si na njega adọrọ n'ihe a niile mana ekenekwa m Olisa bi n'igwe dịka ọ na-adaba ọ bụrụ ebe abụ ị na-ekwu ka mmụọ na-ekwu ibe na-ekwu bụ na ị mara ebe ụwa ị nwere ụbụlụ mana ofu ndụmọdụ nchọ ka nye gị ebe flọ gị nwaanyị a na-akpọ Obiọma ava ajọka ya obodo anyị nwa niile mara ya na ili ebe ile mgbada ma ozu idufie mmadụ ibe na-ekwu bụ ka uche gị dị ya bịa ili erika na ile mgbada ibe abụ nji ekwu ada ezi ezo obodo niile mara mmemme ife ikwu ọsịsị jukwu ya bụ Obiọma n'ọnụ na-emekwazi ife ikwu ọ dị mma dịka bifo m tupu m na-echefu mmeje obodo nwanne m nwoke bụ ụkọchukwu ụlọ alụ mụ na ya na-abụji ka nje fea wee malụ n'ụdị aṅazi gịnị bụ ị na-abịazi afọ o nwere nzukọ ọzọ anyị nwere nwantịntị ọ dịka ya sị na ihe a na-ekwu na ọ na ha adaba nwantịntị ọ dịka ọ na-adaba ọ bụrụ okwu mara ma ọda na ibe na-ekwu bụ na o nwere ebe na-abịa abụ na mụ na gị nwere ala ọzọ anyị nwere
Ndidi. Mama. Ini ya? Namna ya. Is namna ya? Onwe ku ye neme. Onye ba m no se ka ngopia. Hey. Ndidi ke yem rang nula. Ndidi chori bumu. Ndidi chori bum nula. Ndidi gini ka mere gị. Na afụ niile nnata n'isi gị Ndidi. O nwere ife niile na-emere nwa ya ma emebere gị. Papa biko sinu. Ndidi. Ofu mkpụrụ anya ji isi ụgwọ dịka gị. Ndidi ihe ga-eji wee kwụọ m ụgwọ afụ niile nta ma ije tụta m ime mkpuke. Ime ọkwa. Ndidi ife abụọ ofu ya eme. Ọ bụ na ị gwara m onye tụwara gị ime Ndidi Ndidi ga-emepe ọnụ gwa m okwu na ihe emepe ọnụ gwa bịa. Hey! Hey! Akwụkwọ nsọ bụ okwu Chineke melụ ka anyị malụ n'izu nzuzo onye nwe anyị bụ Jesu Kristi dịla anyị nwa bụ ndị na-atụ egwu ya. Ife ya edogokwa n'ewu na ọkụkọ anya n'ihe a na-emenụ bụ akụ nke onye iro. Ọkwa na ekpele ijisi ike na ekpele bụ naanị ihe ga-eme na anyị ga-enwe mmeli n'ọnọdụ a. Father Jude. Mgbe izizi Father Mabia nọ na-akọrọ maka ndụ a. Ofu ihe ka m gwakwa ya. Anyị ji wee mere novena mass. Anyị emego novena mass. Kpee ekpele. Onwebe ihe anyị eme. Ihe na-ebe ka na-ebe. Onye nwa bụ nke gbagwoju m anya. Mana nke doo m anya bụ na akwụkwọ nsọ kwuru na atụmatụ ọbụla onye ilo tụ n'ebe ụmụ Chukwu na ama ndịnata ile na ikpere niile ga-egbu n'ala, ọnụ niile ga-ekwupụta na dinwe na bụ Chukwu. Ihe anyị na-ekwu bụ na ya ma ndakwanụ mba, anyị ma nji mgbagbu ya lụọgụ. Anyị ga na-ekpe eme ma Stations of the Cross. Ị ga bụ novena mass, anyị ga-akakwa ya ọzọ. Ihe bụ nsogbu m na bụ iji nwee na-alụ ofu ụdị nlọ. Ịnọ na nlọ mgbe nwa na-achụ m ọsọ. Ọ na-eme nteta ụla, mkpe ekpele. O nwere ụdị ekpele nne mebere. Ọ nọ ọ dị ka nlọ nwa na-akwụsịrị. Anọkọtakwa ọ bịakwa. Emego m ọpụpịa banyele ya. Nwere ife nne mebere. Mana ofu ife mma dị nwa na bụ Jesu Kristi. Ama nkwe ka ifele me ndị nke ya. Ọ bụ ife mma. So onye ilo na-agba mgba n'efu. Father Emma, obi alọla gị mmiri. Obi amapụ na gị atụ n'egwu chaa. Maka na ama m na nna anyị bụ Virgin Maria na onye nwe anyị bụ Jesu Kristi ga-agba anyị ume n'ọnọdụ a. Ọ gaghị ekwe ka ihere mee anyị. Maka na ọ dịghị amamikpe nke dịrị ka ha rabụ ndị ahụ kwere n'onye nwe anyị bụ Jesu Kristi. Ya mere mmeri ga-abụ nke anyị n'ọnọdụ a. Amen. Ndidi. Kezi ụdị ewe ihe nka? Kezikwanụ nke bụ na ịtụtara ime, enwezi onye chi igwe onye tụwalụ gị ime. Ịgwa ahụ nne gị. Ndidi. Ọ karịrị gị mmadụ ikwuru okwu ugbu a ka bido ugbu a na chụwa ewu ojii tupu chi a na-eji. Achịkwa ma mụ na gị ọkwụ. Ị na-emezi naanị gị na-akpazi iche. Ndidi. Chọghị ikwu okwu. Maka ya bụ nwoke matakwa na ọ tụbalụ gị ime, ọ ga-esikwa n'obodo a buru akpa ya wee gbapụ. Mgbe a iwere adịghị n'iru. Sọ gị bụrụ si iwere niile, kpọtụ niile tee gị ya n'iru. Kpọkwa m ugbu a o. Ka mara ihe a ga-eme ya. Ị na-anụ? Okwutekwa m ka ọra m n'ọnụ. Mekwa ngwa emeghara ọdachi.
Jesus. Ajọ mmụọ ike gadawo. Onye nwe ike nwere gị ike. Ike bụ ike abatago. Ajọ mmụọ gwara ngwongwo gị naba. Mareri ya bo senteri ya bo senteri ba. Riande senteri bo senteri ba. Marindere hande ya bo senteri ya. Rihandere bo senteri ya bo. Rebahande bo. Rendere ba senteri ya bo senteri kaba. Rere bo. Ike gada womba. Ike kike nwere gị ike. O nwere ihe pụrụ ime mekwesu. Hey! Ike dị n'elu. Ike dị n'ụwa. Ike dị n'ebe niile. Ma Jizọs karịa o. O nwekwa ihe mere m. Anọkwa gị n'aka o. O nwekwa ihe mere m. Jizọs anọkwa gị. Onye na-eme mma. O nwekwa ihe mere m. Anọkwa gị n'aka o. Ajọ mmụọ ike ga-adawo mba. Onye nwe anyị abatawo n'ọgbọ. Eze ndị eze abatawo n'ọgbọ. O bujiri igwe kpọọ ya nkụ. Ofu onye a na-asụ na-abịana. Babahum babahum. O nwere ibe mmadụ pụrụ ime m. Erinji bụlụ mmadụ nwee too je seminary school. Abụnube modern. Negodu nwa. Ịmakwa na obi na-emepego ori ihe ndị a na-ekpuchi eri mgbe. Ana m ekwu dị na o mepego ya na-ekpuchi ekpuchi. Ịmakwa na o binye ego ya afọ. Nne fada, gwakwa Obinna nwa gị. Na-agwa na Obinna ya kwado m ji abịa ihe n'isi ya tupu ụwa amara. Maka na ihe abụọ ofu ga-eme. Ọ bụ na Obinna abịaghị bịa n'ọnwa ma. Obinna ya kwakọwa igwe a n'ili m. Ya kwakọwa igwe a n'ili m ozugbo. Ọkwa ya ka m jiri bịa. Biko nne butu kemgbe. Butu enu nnukwu ịkọwa ife na-emenụ ka anyị ghọta. Maka otu isi akọwa fefe a ọ gbagoju m anya. Ịma na ezinụlọ anyị bụ ezinụlọ ụmụ nke Chineke nna. Na diọkpara mbụ ịma bụ fada. Ochizugo fada. Nke ọsọ na fe obodo Igbo a dị eme ụdị nke omume a. Na biko nwanne butu eke kọwa ka nghọta ebe ife na-akọ. Mba. Nne fada bụrụgodu nnọọ akụkọ ụka ụlọ ahụ. Na-echimechi fada ahụ bụfogodu ya azụ biko ihe m na-ekwu maka ya na-eri m nri n'ahụ bụ nwa m Obinna tụwara ime. Biko ya kwakọkwa ya nụrụ ego n'isi ozugbo. Ya obi aka ozugbo. Na ife m na-ekwu. Ndidi nwa m. Ka ịkọwa kenele nke ọ ga-aka mma na anyị nọ n'ọnụ nwatakịrị na-ekwu maka ya. Kọwa kene maka na Obinna. Nwaanyị a bụ ada ego bịara ebe a wee sị na ịtụbalụ nwa nwaanyị bụ Ndidi ime. Biko kọwala anyị ije unu na-abọje o ji n'ọnọdụ ọnụ. Kedu ụdị afọ ime ọ bụ nke anyị mere n'ejije anyị mere ụmụka ka ọ bụ ọzọ? Ọ na-apụ ọmụke na-ajụzi ajụ. Ọ ga-ikpu ya wee na-epigharị na-ejegharị n'ụlọ ụka na-eje n'azụ ụlọ ịmarọzi. Ọ na ịmarọzi. Ị na anyị na-edeba debe arụ na ịmarọzi ife anyị na-akọ. Ọ bụ na-ekwuzi ife a ka ndị egobiri ga-egobi. O nwere ife mmụ a na-aka nwere m ife onye a na-ekwu. Desa mme gị. Afụrụgo m ọtọ gị. Ọ bụrụzi ka ọ na-ajụ. Nwa m, anọ m ebe ezu ike. Adaugo balụ sitere bata kpọrọ nwa ya si na ife nwa na ọmụbụ ka ọ bụ efu na Obinna nwanne ya tụbalụ nwa ya ime. Ọ na-abụ na asị Obinna. Enwere m okwu n'ife aghọtara m ife ndị a na-ekwu. Di anyị nụkwa kwuo n'iru fada o tere mmanụ. Afụrụ ngwa m ọtọ gị. Ime ekwuzi okwu ịgbachi nkịtị. Ọ na nwere ozi ọnụ. Kwuo okwu afụrụ ngwa m ọtọ gị. Fada m kwebe ndị a. Nwanne gị nwoke amọdụkọ nwaanyị. Fada amọdụkọ nwaanyị.
Ọmalịcha m. Kedụzi ihe ọzọ ị chọrọ ka m meelụ gị? Emegoro m gị nta meelụ gị imo. Kedu ife a na-echezi? Hai! Aghọtara ọzọkwa m ga-eme n'ife ga-egosinu ka m wee welụ nọkwa mana mụ na gị kwesịrị ịnọ dịka di na nwunye. Chikwado. Ịgba na m fụrụ gị n'anya nke ukwuu. Ka na-afụkwa gị n'anya. Ọ ka na-agwakwa m ya ọzọ. Gịnị ka ị chọzọ ịka mme? Ọkwa ịma na ọsọ gị bụ nwoke nọ na ndụ. Ngwa. Ọ bụ na m afụrụ gị n'anya, mekwetebuli. Ọ bụla eziokwu. Ị na-emezi ife ọ dị ka a na-egwuzi egwu ọnwa. Ịma na asị na-egbuo nwata obodo egosi na ya mmenụ. Obi m. Ọmalịcha m. Kedu ihe ị chọrọ ka m mere? Ka m wee gosi na m fụrụ gị n'anya nke ukwuu. Ọmalịcha m. N'elu ebe a nọ. Onwe gwakene m onwe ife ji gị iso m je na be ma nkịta. Obi m, kwa ngwa gị chelụ. Chelụ kene gịnị? Kedu ife a na-eche dị ife a? Ngwa ka anyị jee. Ọ bụ na ya ga-eme ka obi dịkị mma. Ọmalịcha m. Kịta ka ị bịa. Ka anyị lụọ n'ebe ahụ nọ. A na-akọzi. Nne na nna m n'ụzi a nke a. Nne na nna m bata kịta ka ya bụ nnukwu nsogbu nụ. Hai! Ọ bụ na nna m n'ife a mmelụ. Ife a ga-agbanwekwa n'obi nna m na nkata mụ na ya na-abụ kpalụ. Hai! Chikwado! Ndidi. Mana nke bụ eziokwu, ịma na afụrụ gị n'anya. Afụrụ gị n'anya site n'ala n'obi m. Mana ihe adapụtalụ kịta na-agbakacha m isi. Ọ na-aghasa m isi. Ndị o ji aghasalụ m isi a bụ ma m adịbero nkwadobe ịnụ nwaanyị. Sọsọ ihe a ka m chọọ ka ịghọta. Mana Chikwado, ngwakwa nga agwa. Ngwa gị nke ịchọzi ka
hapụ ife anyị na-eme hapụ ebe ihe abụrụ ife akwa rapụ anya mmiri gee ntị na enwe ihe anyị ga-eme ịnụgo ife anyị chọrọ inye gị na ajụ na ajụ n'anya jide ego a nne ife hapụ 10,000 wele ya wee tee ime a ka anyị wee nwee ike wee fichepụ ife la agwa gịta ịchọ ka ndị tee ime pụta kene ife nna agwa gị ka ọ bala anyị ulu ịnụgo Ndidi. Ada. Ndidi amaka. Ada. Ajọ m ka ị kwuo n'ihu anyị ncha niile n'ebe ma iru mmadụ ife ị nwere utofu nwoke dị oji dị ntị ajọ ka ị gwa anyị ife gị na nwatakịrị nwoke nwachi maka na ọ bụ na ị kwuru mmemme ebele nke bụ eziokwu ya ife ya emebe iru onwe ịkpọ ọnya n'obi ya jụọ onye ife ya na nwatakịrị nwoke nwachi ka nwatakịrị nwoke atụbara ya ọ bụrụ obi nna nwanne ị na-ejekwa ijukwuelu m ya si ya kedu ife ọlọgide wee lote nwa nwoke bụ obi na sị na ya tụbara ya ime ife ọlọgide wee site nwa nwoke bụ obi na tụbara ya ime ọ bụrụ o nwere ifele ọ na-esila ya bụrụ ụlọ ụmụ ezinụlọ nke Chineke ka ọ bata ya bụ ije ma ọ libide gị ọ sịrị mụ na eri edemede gịnị a ga-esikwana ya ọnụ ụbọchị ọzọ ajọ nwa akawakwa ka ị na-eru n'otu a ụmụ m ajụkwa ise nne ọkwa nne fada ogo etibolu nne yi ọfọdụ ile ugboro ole ka m gwagoro gị na m achọzi ịfụ gị na mbala ugboro ole ka m gwagoro gị ya nna m ebe a bụ ụlọ m ndị nwa mụrụ m abịa m ịfụ nne ebe a bụrụ ụlọ gị ebe a bụ ụlọ m ebe a bụ ụlọ m awụbụ m nna gị mana abụọzi m nna gị ebe ọ bụ na ị jụrụ ihe ndị nna nna na anyị mere wee meka nka wee ranye m n'aka ọkụ agbala nze nna m gụnyere m n'aka ka m gụnye gị wee sị na ịghara agụ ya na ị chọrọ ịgụ nke a na-eyi akwa ngwụda ngwesị gị na m achọrọ ya igwe sị na ị ga-eme ya ngwesị gị ebe ị chọrọ ime ya na m achọsị gị agwụ ya m gwara gị kedu ihe bịara ebe eme onwe gị ibe na ọchịchị esi wee mmekọ nna m abịara m ịfụ nne m mana m enwere ike ịfụzi nne m ị chọrọ ịfụ nne gị ị chọrọ ịfụ nne gị ị chọrọ ihu onye ọbụla ị ga-afụ ya n'ilo n'ọbụla ebe a ị na-anwa m ị chọrọ ịma ihe m ga-emenwu ị chọrọ ịma ihe m ị ga-afụ ihe m ga-emenwu Ndidi ime gị ihe bụ uche gị wee kpụtọchicha m n'obodo anyị a wee weta m n'ihu na-agazi ụmụ nwaanyị ibe ma na-esu m imi na-asị m na enu ndị na-azụ nwa kwa nwa ya atụtago ime ọkwa Ndidi ọ bụrụ ihe i mere m ọ bụrụ ihe i mere m ka ihe nne na-emere nwa ya mụnwa bụ mama gị na-emebere gị
Mama ozugbo. Enwere nkwenye na Ndidi nwe ihe ọ ga-agwa anyị. Kama ma akọ ga-esi wee kwuo ya. Ndidi. Okwesi m n'efu nne gị n'anya. Akwesi m na ọ na-emelụ gị eri nne na-emelụ nwa ya. Nne m biko kwuzie n'okwu. Nne m biko. Mama. Aga mmechiru gị. Ọ bụrụ Obinna tụbara m ime. Ọ dịkwado. Chimegbu m. Ha wee menụ m. Ndidi, ka iji mụ na-egide mechọrọ na be nne fada. Hey! Ọkwa ngọrọ gị na mfụrụ Obinna n'anya nke ukwuu. Ngasị ka m nwere afọ ime atinyere ihe ka mmarụ n'ọhịa aga. Ebe Chikwado si n'olu n'oge ịnụ nwaanyị. Ndidi. Kekwana ihe mere na ịgwara m, ihe mere na ịgwara m nke bụ eziokwu. Mgbe gbara asịrị jebe na nke nne fada. Kedu iru m ejije ebe nwaanyị a? Kedu iru m ga-ejije si ya n'ihe ahụ kwuru m ekwu ọzịkwa? Kedu iru m eji wee jee? Kedu iru m eji wee si ya na ọ bụ akwa eziokwu? Na ihe nwa m kwuru abụ ọkwa eziokwu? Ndidi. N'ọchị gịnị? Ujugere ihe mmelụ. Ujugere ka isi eme ihe ị na-eme Uju. Uju odo m anya na nwatakịrị abụ nwaanyị nwoke. Ọfọdụ ile na-anụlụ gị okwu. Kedụzi ihe ịma nji wee kpọkọta nwa wee gwa ya okwu gwa ya na ebe ọ na-aga na ụzọ adịrị ya na ụlọụkwụ ọ na-apị na mkpụrụ adịrị ya. Kọwalị ya ihe ọfụma ọ ya aghọta ma kọwalị ya maka iwe ọkụ nyere ekwe m kọwalị ya ka ọgụlụ nka m mezi kọwalị ya. Kedu ihe iji wee fụcha nwa na ọ na-abanye n'ọkụ si abanye n'ọkụ? Kedu ihe iji wee fụcha nwa gị na ọ na-efu ụzọ gbu ya nkịtị na-akụrụ ya ka na-akụrụ ya egwu? Ọ ka ọhụrụ ya ihe dị gị mkpa ka ị na-aza nne fada. Chegoro na biko ekwa n'iwe. Naanị biko Kenali. Ife na-akọrọ akọ ife a. Ma chugoro ka ife na-akọwalụ ma yọm n'efifi anọ. Ọ ka nwa m Chineke nna telụ mmanụ nsọ ịrụrụ ọrụ dịka fada. Ụdị na-ede na mba niile. N'obodo anụwa, n'obodo nke na-eso anyị, n'obodo niile dị n'ụwa. Jekwuzo na nke ndị obodo ndị ọcha. Redio niile na-ekwu maka nwa m. Mmụọ nọ ebe a na-aza nne fada. Ị na-agwa m ka nwa m rapụ ife niile a wee soro ịkpaba nzu. Mkpanụ na ụdabarụ m. Mmadụ na-arapụkwa n'ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agwụ. Ka otu ọ bụzi eneje na-eje mbanụnụnụ. Elekere nne fada ụwa niile na-etukwa m nkịta. Uju. Ọ dabara Uju na onye kacha gị mkpa onye ka gị mkpa bụ na a na-akpọ gị nne fada. Ị chọọzi ịma ihe ọzọ mana lotekwa ije anyị jelụ lotekwa onu anyị nụrụ. Aka onye wetara enyi ya ọ aka nwunye m wetara ka nne ya aka wetara dị bad aka wetara atụrụ mma cha aka wetara atụrụ mma onye anụrụ anụ kwesịrị ịmụ nwa mmenu cha mma na cha onwe otu bezi eme ka mmụọ amụrụ m aka wetara ka nne ya ngebuzi onwe m mgbọdụ isi na tinye ugwu elu ofe ya agba elu gbaa na cha emegide eze mama hụrụ onye m nyere ọfọ ka o jitere m mba mmanya akarịkwa mma rukwekwa mmanya aja bụ na
Agi, go. You don't know what of Ponga. Agi, go. I have to sit. And when you're going to get going to be, I don't make you walk. Bozo Nora. Avambus akoye wetelo. Akoye wetelo nya. Muabozo akoye wetelo. Ibo ma akoye wetelo. Akula go mmanya ọzọ. Ibo ma akoye. Akwesịrị m akwụsịla mmanya. Ọkụ ya. Kedu kwa ife nke anụ a? Ide gwiye bụ nsogbu m. Ọ gịnị bụ nsogbu gị? Ọgwụ a bụ nsogbu nwe. Akoye wetelo nya. Akọbụrụ ya wetelo nya. Ọgwụ a bụ nsogbu m. Kedu isi bụ nsogbu m bụra? Ịmụtara ọrụ m nwa nna gara akọ m ọrụ anụ m ihe ndị mmadụ ọgwụ dị ya mma anụ m eme ihe niile ma mụnwa mụọzi nwa ọ bụrụ na ịchọ ka nsogbu na ime ọrụ m nwa yes ime ọrụ m nwa nsogbu ara mana kịta afa mba akụ ya wetara ọgwụ a wetara ihe na-eme m aka ọ bụla ị wetara anyị enye gị anyị esoro aka na-eso gị Akoye wete n'ụwa. Uju, ma gwa gị eziokwu. Nke bụ eziokwu bụ na ebe anyị niile ọbịa na ụzọ enu na ana ma na ibe ezigbo mmadụ a na-agbagharị ya agba ya. Mana nke bụ eziokwu kwadị na ya bụ na o nwere ife anyị ga-emenwu n'ọnọdụ gị n'ụwa. O nwere ife anyị ga-emenwu maka na ị na-anya bụ na ọ nọrọ nwanne m nwoke abụrụ na-aṅụ mmanya ịmali ya mana tata ọ nọrọ na-aṅụzi mmanya nke bụ ọṅụsị ya ọ na-adagharị ndị mmadụ werezie ya na-aka anya ọ na-amaghị njakịrị ọ bụla ife ifere dịla anyị maka na ịma na onye nwanne na-agba aja egwu n'ọkụ iko ya na-adị mana ikpe amara ya ikpe amara ọnụ ọra onye ka ọ ga-agba ọ bụrụ kedu ife na-ekwu bụ na ọ nọrọ ga-anụ nwaanyị ọzọ ka anyị na-ekwuo maka ị na-anya efu na ọ na-agbadazi agbada emezina akwa biko du ọgwụ ifuru ga-alụ ime tata ga-adị njọ ikpe amamunu nzugodo nnaba kịta ikpe amamunu anụ m arịọ biko ka mama Chukwu nna ga-aza m ekpere anụ ma nye m mkpụrụ nke afọ amakwa ife bụ na mama atụ ime Chineke bi n'eluigwe nna biko mkpụrụ nnu m obere ndidi biko ekpele Chukwu ị na-ekwu Chukwu ọ na-echi ntị mbanụ Chukwu okpuru isi mbanụ ọ bụ na Chukwu aka eze ekpe otegbuo Chukwu aka aza ekpele maka na ọ nọ na-afụ ife anyị na-agabiga ezinụlọ nwa na ife anyị na-agabiga fe ga-agwa ya bụ na ị na-aba ha iche echiche gbasara okwu nwa ngwa iche echiche gbasara ya kama na ị na-eche were ọbụlụ gị ti n'akpa were ọbụlụ gị bụ ọnọra ti n'akpa na m ga-eje ka nnaba ma ọ bụrụ ife ị ga-ebezila akwa ka ọ bụ ebezila akwa
Ha, nna anyị Chukwu daalụ. Ndọrọ na nke ka nna abịa. Hey! Uju, kedu ife ọ bụ? Ọ dịkwa na mma? Ọ na-adị mma nna achali. Mana ọ ka dị mma ma ọ bụ na nwanne nwoke kwa. Nwanne nwoke, kedu ife ọ mere? Ife dị eme? Nna, nwanne nwoke ebidogokwa. O bidogo nke ọjọọ nya, o bidogo nke na-eme ekwe wee mechaa cha. Donu m anya nụ. Ịmana. Ịmana di m bụ nwanne ọ bata nwaanyị ọzọ n'ụlọ. Kpọbata nwaanyị dị otu a ndị kpọle kpọbata n'ụlọ. I wee mezie gịnị ka ọ kpọtara nwaanyị ọzọ n'ụlọ? Ị na-ajụ ajụ ka na ịmara ife nwee ike ime. A chụrụ nya nwaanyị chụrụ ya chụpụ ya ilo ole nke mmadụ nke na-abụrụ nke chụpụ ya alụ chụle di m chụba n'ime ụlọ ọ na-alụ m ya. Uju ịdalị ịdalị ya nsị ịdasịrị dajie ukwu ifuru mgbaghị ma ọgụ o ma enyela ya aka chachalị ife ga-abalị Igbo ikpoghepụ akpa nwa gị bụ sịsịba mụsịsịbala ọrụ ọra nwa ndụmọdụ ga-enye ya Igbo ka ba arụ ọbụgodo ofu nwa ka ị mụọla ọnụ ọra maka na ọ bụ na ọ mere etu afọ ọzọ m ga-atụle ebe welu nwaanyị na-atụtụ ife nwaanyị tụtụ gbadụ nọ ife nwaanyị maka na nwaanyị ọzọ bata abata ọ mụtara na nwa ịnaje nsị ka m gwa gị ife ụmụnna na-elo n'isi gị nsị ka m gwa gị ife ụmụnna na-elo n'isi gị mkpughe elu ife ụmụnna na-elo maka gị Rosie. What more Onye wetara? Onye wetara. Onye wetara. Onye wetara. Wetara ka nne. Wetara ka. Ọgwanụ nwa ọnụ ọra agbala nze. Nwa gị nyere onyinye nji agwọ ma ndị ọya na-eme ihe dị iche iche. Onyinye nyelụ nna anyị. Ọkụ ịgụnyelụ ha n'aka anara eregbu ha. Otu a ka isi ya gụnyekwa nna m nwa agbala nze ya wa ọkụ n'aka. Wee gwa anyị na o nwere ka ọkụ alegbu anyị, ọkụ a na-akwa elegbu anyị. Anyị jikwa na-alụ ọrụ na-alụpụta ọrụ na-eme ihe dị ebube dị iche iche. Ọkwụ unu na-eme owe dị otu ahụ. Unu chịkwa na ọkụ ahụ unu gụnyere anyị n'aka na ọ ya adịgide na agbụrụ anyị naanị waga na-aba eze mmụọ naanị waga na-akwụ n'etiti mmụọ na mmadụ wee na-ekwu ihe mmụọ na-ekwu na-agwa mmadụ otu ọ ka ọ dị n'ezinụlọ anyị o ji wee mechasị n'aka nna mfe n'aka m n'ezianụ mụ na nwunye m anyị anụgokwa ndị na nwunye ara ịsaa ka mụ na nwunye m bigolo anyị amụtabeghị nwa mana esi nọ na be anyị ka o esi na-apụta ka ezi onye ya anọchi m ma achọọ m afụrọ ka unu ruo egwuregwu ya ọkụ ahụ unu gụnyalụ m n'aka ka ezi onye ga-anọchi m ka ezi ka ọ ga-esi wee dị otu a unu ekwenanụ ka ihe ele ma agwa na-enye ndị mmadụ ọgwụ ọ dị ha mma agwa nke ọ bụla m mere ọ na-aga mezianụ ka nwunye m dị ime ọgwụ unu nwa ka mma nwunye m dị ime ka m mụtanụ nwa nwoke ya awa achọọ m afụrọ ka ọ nọchie ọgwa na ihe m bịalụ ka m besalụ gị na ọdọ ọzụkwanụ m obi mma anụmanụ amara ka m na-esi kene unu daalụnụ otu ije anyị jelụ letogwu onu anyị nụrụ
ndidi nke bụ eziokwu bụ n'oge agala mgba ga na-ata mmadụ ụta onye mere nke ọma na onye na-emeteghị ya ka hapụ ihe letara n'abalị ka ọ waa anwụnta. Nne m kedu maka Chikwado ka ihe ọ na-ekwukwa? Hapụgodo ebe anyị na-eje obiọma biko. Chikwado gwa m na erubere oge ịnụ nwaanyị bịawelu 10,000 naira nye m sị m jee kee ime na ọ bụ na ndị be ha nụ maka anya be ya na ha ga-achụpụ ya. Nwa sị ka m nwere nne ya nye n'obi nna m mana ifuku na nke obi nna nwe nwekwazi isi ambụwe n'afọ ime m mma amụ ya asị m kwue ndị be Chikwado ahụ ga-anụ maka ya ka ị ga-esi hapụ gị naanị gị buru ihere niile na-agagharị biko a ga-agwa ha maka ya ọkwanụ ga gịnị obiọma nke m jekwutere biko Obiakọ nwanne m onwezikwa n'ihe ọzọ o dogokwanụ m anya na oge m elugo oge ndị nna nna anyị abịadoro m elugo olugo ọ nọra kedu ka na-ekwuzi etu nwa ama ndị Igbo odogwu ọ bụzeli nwobele ya anụnwa atụlụ gị ka ịbịazi na-ekwuzi okwu ka nwaanyị mana ọgọ ngwa akọrọ wee elu agba anyị na-atọ atọ na-aka nka nna m agbala nze ọrụ gwara isi ka ọ dịbe ekwuzikwa n'etu a biko ekwuzi n'etu anara m anọkọta aka akụkọ anụ m aka akụkọ mma anyị ya ọ mụ na ndị mmụọ na-emekọ ihe ama m mgbe iwe were ha ama m mgbe ha si mba malụ mgbe ha si anụ m anụ onu mmụọ kedụzi nke wu na m wetara aja ka m chụọ aja chụchazialụ ha aja ha ajụ na ha ereli aja m ha ajụ aja m ọnya wụ na ha chọrọzi m n'oge m elugo o dogo m anya ka ebe a ga-emekwa na ife a kedu ife a ga-eme ya bụ na diọkpala gị ebe ụfọdụ ile ndị egolo ịma hapụlụ usoro nke nna nna anyị ba jije ile agbada ndị ụka si na ọ bụ fada mana ịma na onye aka ebe alụlụ ọ bụ na ịrapụ oweele ọ bụla eze mmụọ ụfọdụ ile emekpọgo m ihe ụfọdụ ile emego m ihe ọhịa ka m ṅụrụ wee na-eti na-akpọ wee na-ayụ ya nne ya wuju wee kwagide ya kwado ya kedu ihe ọ na-achọ ka a kpọọ ya nne fada ka ọ zaa nne fada Ujuakụ ịmụ iwe aka n'ikpu ezi ịmụ ile aka n'ikpu ezi biko ihe nji gbapụtakwanụ gị ebe a bụ ka anyị kpaa ka anyị kpaa gịnị ọ ka ọ dị bụa ka ị chọkwa ọzọ ị ga-ebo m onwe ife ị na-ekwu ikwu ka m si ebe a pụọ maka na ọnọdụ adịrọ m mma biko ọkwanụ ka anyị yọọ gị mgbagharụ biko gbagharụ m biko ọkwanụ ịfụnanya m nwere n'ebe ị nọ ka m ji mee ya bụ ịfụnanya gịnị mbụ ka ịfụnanya ka m jụọ gị ịtụtara ime mkpuke wee bụ onye ọzọ sị m na efere ya n'anya obodo niile wee mmalụ nna gaza n'alụ m aka nwanne fara tụba mmadụ ime ọrịa ị bịaza n'azụ na ebe a wee na-ayọ mbiko ka m nwa alụ gị ị ga-ejikwa n'obodo wee je kwuo onye otu afọ isu ịmara ka isi kwuo iwe ji wee kwuo ọrịa ka onye ọrụ ọma na aka m dị ọcha nwere na ife jikọrọ m na anyị na-abụ gbaalụ gị na gịnị mee ana m ayọ na ibiko gbagharụzie m okwu adịrị ya anụgo m ife ikwu na mmadụ abụrụ Chukwu ọ bụkwa m ka ị na-esekpuru ala anụgo m ife ikwu na ọ na mmụ ndụ a unu na-ebi adịrọ mma ọ dịrọ mma kunu were oge wepụ aka enwe n'ofe maka ọla aka mmadụ kunu pụtata ọgụ n'ọnwa mana anyị aka ya na-adị m na mma nsogbu adịrọ ọ bụ na mụ na gị na-aba adịrọ na mma ị ga na-akpọ m oku mpụta ebe a anụgo m ife ikwu ka a na-arịọrọ ka a na-achụrụ aja ka ọ dị ka ọ na-eme mmụ aja agwa ọnụ na-akpụ na-akwụsị ya unu ejizibe na-agwụ ike ezu ike mezie chụọ unu ga-alaka isi na isi Ka egwu nume
Ngozi ibe m na-ekwu bụ na ọ ya adịla unu na mma na unu ya dị ka echi na echi a na-agụrụ agụ onye si na unu bụ ibe dị ele ka eji a na ze mmiri onye vụrụ unu vụkpa anya anyị abụ ya akpọ maka na o nwere onye unu ji nke ya bụ na ibe m na-ekwu bụ na Chukwu Obieme ga-edebe unu n'Eke, debe unu n'Oli, debe unu n'Avọ, wee debe unu na Nkwọ. Ọ ya adịla unu na mma. Gaa n'ọfụma. Ọ dịkwa mma nne ị na-eje nnọọ nnọọ ọfụmanụ arụ dị anyị nnọọ ịnwa ka dai nwaanyị arụ dịkwa ya ọ kọwagolini ka ya na ife si je nne m ọkwa maka ya ka m ji wee bịa sị ka m bịa rie ọnụ gị ka ị gbaghara m nke wụrụ ịmakwa na ọ sị na ọ bụrụ Obinna tụwara ime na ọ bụ nwatakịrị nwoke anụ a na-akpọ Chikwado na onye atụwara ime ihe nke a wee gbagwojuo m anya ụmụaka kịta otu nzu obi atụlụ m otu nzu obi atụlụ m otu nzu agụla eridulu m ije ụwa m njebe obele Fadema. Ya ka ndị ayọ gị si gị biko gbaghara m iwe ga-adịkwa n'ọkụ kedu ihe na-eme? Ife na-eme na ebe Fadema, kedu ụdị ajụjụ bụ ihe ahụ? Ọ ma ebe ọ na-ịghọtasịrị ife Fada Peter na-ajụ gị bụ kedu ụdị agwa ikoliko na agwa ifelebe ihe anyị na-akpa n'iru ebe nchụaja nke onye nwaanyị bụ Jesu Kristi? Aghọtara m iwu nnekwu onwere ibe mere maka na omume mere mbọsị a nwaanyị ọbụla kpụrụ onwe nne ga-eme ya mụ abụọ ọbịa na uju nọ ife a nwa m jelo batasị m na ife nwa m welugo ebe onye emeli ife afọ ọ nwere agwa mkpalịgịda jọrọ njọ isikwa fon ịnụ ya ichefugo na ịbụ ụkọchukwu echi n'usoro nke Melkisedek na Catholic Church. Kedu ka isi nọdị na ịnụ ọta nke dị nwere Jesu Kristi ebe enwe crucifix ebe a na-edebe blessed sacrament ebe gị nwa bụ Fadema na-etokwu mas ịnọdịde na-akpọ alụsị obeledu ị na-akpọ alụsị obeledu Fadema
Fada eme nọzikwa ya. Na mkpọrọ gịnị? Onye ka ị na-achọ? Na mkpọrọ alụsị obele kedu ụdị ọgwụ? Chukwu abịa. Onwere ebulu m gị na agwụ dị egwu. Onwere ebulu m. Bara biko unu ewu n'iwu. Unu ewu ị na-anya ibe bụ na ọdụ hụ n'izi. Bụrụ hụ n'anya m ka m ji eme. Unu ewu n'iwu rinne. Peter. Father Peter. Ya na ụta adịrọlị na ụmụaka kịta nwere eziokwu maka ọ bụ na ọfa nwere eziokwu okwue ka ya na ife si je karịa idualiba nne omume ga-anụ asụgbuo m maka na o nwere ndị ọ ga-abụ ha aghọta ya n'ụdị a ọ gbara afọ m ka m na-abịa mba maka gịnị agbaka maka gịnịzi Chukwu abịa me Chukwu kelenu ka anyị wee kee iwe dị n'ime mụ bụ nweru ga-agbagwo oge na ụtụ mmụọ na mmadụ enwe na-agwa gị si ka ị chebe m wee chebe iwe na-egweli m egwu na azụ na-adị nwanne anyị mma n'ọnwa na-egwupụ ụzọ egwupụ ọnụ otu nwaanyị amala anyị mma ọ ya bụla anyị otu ọma ụgwọ ahịa kpọrọ ndị gị na o nwere ibe anyị mere mmadụ nwere hụ onye anyị ji nke nwee na-egwu okwu na otu nwa wee na-asị na ngị bụ Chukwu kelenu keanị ka ibe dị n'ime ka egwu azụ dị na mmiri na ndị nna nna anyị ba wee na-asị ka unu nyere m aka n'ije enwe ọgụ nwa abụrụ n'ebele ọgụ gara na gwara ochi ntị na ahịa esu maka na mgbe ọ nụsịrị ọbịa ọma na mkpọmkpọ ada n'obodo onye si na mmụọ bụ ibe delia ka o nwere ana ize mmiri maka na o nwere onye nji nke ya azụ na nwatakịrị na-agwa agwa ka ọkwụ ya jụ abụrụ na ọkwụ ya jụ n'ụlọ ya elisi ya nọọsụ ya mala ibe ọja akwala agwa abụ ibe m na-egwu bụ na ọ ya adịle m mma na-eke dịle m mma n'oli nwee dịle m mma na abụ dị na ngwụ egwuchi ogwe n'ime